Ụtụtụ ọma na ụmụnne m ndị Igbo niile nọ na mpaghara dị iche iche. Olee otu unu dị? Unu abụọla chi? Unu abụọla chi? Unu abụọla chi? Ọ bụ na ihe mmemme Igbo ekunie nke unu abụọla chi ka m nọ na-akpọtụrụ unu na-asị unu kedu otu unu mere na mpaghara ọbụla ị nọ, kedu otu ebe aha dị. Ị nọ n'ala Igbo, ị nọ na mba ofesi, ị nọ na branch dị iche iche, ogodo na Lagos a ka ị nọ, kedu otu unu mere? Ndị nọ na Amerịka, ndị nọ Germany, Australia, Malaysia, ndị nọ na UK, ebe ọbụla unu na-anọ, unu anọ na Switzerland, ebe ọbụla ana m asị unu na ọbụọlachi. Ndị Amerịka unu abụọlachi, Canada agaghị akpọcha niile, ndị ọbụla nọ na mba ofesi, ndị a na-akpọ diaspora, ana m asị unu na abụọlachi. Ndị eze, ndị echiri echichi, ndị ọzọ, ndị isi ala ndị dị iche iche, ndị na-achịkọta obodo na abụọlachi. Olee otu unu dị ma unu ma ndị unu na-achị? Ọ bụrụ ndị na-azụ ahịa, unu n'ahịa Ladipo, unu na Spanda, unu nọ na Spanda, a na-akpọkwa trade fair, unu nọ na Alaba, Owoshodi, Balogun, Idumota, Agege, mpaghara ọbụla unu nọ, Eje City, Orire, ebe niile gbaziri agbazi ahịa Igbo nọcha ebe niile a, ebe ọbụla unu na-achịkọlata ahịa, na masị unu olee otu unu mere, na-asị unu unu abụọlachi. Ọ ga-agaziri unu otu unu kwadoro n'ụtụtụ a pụọ ka unu ga-achọ ihe afọ ga-eri. Unu ga-achọtarịrị ya, unu ga-achọta ya mmadụ ikwu maji unu lọta, unu na-asị olisabiri igwe gịnị o meela na mmemme Igbo ekune ka nna asị unu. So onye ọbụla na-eme ihe ọ na-eme, ma ọ gụrụ ebe unu na-azụ ahịa, ma unu chọrọ ịkọwapụta ofu ihe ma wapụ, unu kpọtara anyị n'akara eji mara anyị na Igbo ekune. Anyị ga-abịa ebe ahụ wepụta ihe ahụ unu na-achọ. Ma ndị nọ mba ofesi, obodo Amerịka, Australia, everywhere, ebe ọbụla unu na-anọ ọsọ ha anyị nsọ, anyị ga-eme gịnị? Anyị ga-abịa kpọtụrụ na anyị, gwa anyị si lekwe ihe anyị chọrọ ime. Obere oge ugbu a ga-ebido iri ji. Unu anọ n'ala Igbo, unu na mba ọbụla, na branch ọbụla, ebe ọbụla ọsọ ya gwụrụ, unu kpọọ anyị, anyị ga-abịa anyị na unu nọkọọ na gịnị mmemme iri ji. Ndị na-agba ọfala, ndị na-eji eze, ọkwa na ihe anyị na-eme na-amasị unu, mee unu ka ọha niile mara. Onwe nke ebe anyị si anya na-emete, unu kpọtakwara anyị ka anyị gịnị ka anyị pizie ya apizie. Ana m asị unu biko ya gaziere unu, nye ọma mere onye ga-eme n'ibe ya. Unu ga-arahụ tete na-aga na-apụta ọpụpụ na mbata unu, Chukwu ga-echekwa ya. Ihe unu ga-eri unu ga-akpata ya, ma nke ga-eri unu gịnị ọ ga-ahụ n'anya. Onye ọbụla n'ebe ọ nọ, udo ga-echekwa ya, udo ga-adịrị ya n'obi, udo ga-adịrị onye ọbụla ihe na-ewe, onye ọbụla mkpagbu ma ihe dị iche iche dakwasa ya, nwee ndidi na gịnị ọ ga-adị mma. Chi jiri eji ga-eme gịnị ọ ga-efu. Unu mana akwụkwọ nsọ ọsọ anyị na uru uju uwu n'abalị, mana oge ọṅụ ozi gịnị n'ụtụtụ. Mana unu mana ụtụtụ ka gịnị abalị. Onye ọbụla nwee ndidi n'ime onye nwanyị na ọ ga-eme gịnị ọ ga-adịrị ya mma. Unu mana ọ bụ ambasadọ Chinyere Aneke Ogbonna, onye ndu na ihe mmemme Igbo ekune na-asị unu abụọla chi.